Ogbuagu was against you. We are the Maranga. I am not with you. We are going to a Kayana. I am the Aspen Hibana. Onye na-ọrụ ebe uche na-ekwe ebe niile maka na ihe ahụ ọkịta na-arụzi n'elu ọkụ aka abụghị aka n'ihu anyị imekọ onye nwoke onye emeghị nka ka mwapụ na eziokwu ada ịwaka ọ ga-adịrị onye ndị ụlọ ochie kwuru na ọ ga-adịrị onye ọzọ ụmụ n'aha nke ọnụ ụlọ ọrụ ga-eweta ọrụ n'aha nke when I before Christmas, so I have 50,000. You have Rebecca, Manasuna, everyone is here to hear. She make a game for nothing Christmas. All that about my book. Yeah, because we go one cup of Uniga, we go one issue. So, the Anaekpo, Banka, Eba, Ganga, Macaroon, and Rebus, where she can be. When a poor fool, where's now? You know what that? In fact, only he had when how I think I went to now. Everyone ate dog up much now.
na-enye unu otuto n'okwu nke ndụmọdụ na mgbede a site n'ike nke Chineke ife dị na ukwu ga-abịara mmezu unu kọrụkwe unu n'otu ma na-etinye ezinụlọ na ekpere anyị ma na-etinye ekwu nwa na ekpere maka na agbụrụ anyị dabụrụ ka anyị si wepụta and anyị unu gbara ọfụma atụka n'ụgbọ ọzọ anyị abịakwa na anyị agbakwa anyị abịakwa my mother and my father abịaghị ikpe ebe a na-ekwu one day ya tu dị na ise je ya mejipụta ya my mother emeghị for one day ma ebe na ala ha anyị adịghị akpụta mbọsị ya ụlọ ụkwụ ọrụ ebe a na mgbede a ga-etinye na ekpere akwụkwọ ọbụla ebe a ka ndụsọ anyị na-azụ nwekwa ike ime gịnị isie maka mgbe a na-ekwu onye isi maọbụ onye azụ ọrụ na ị na-agwagwa pụta gwakwa ya ọzọ so ebe na nnukwu anabatara m ya n'ụmụ na nne m mgbe na-asụta Chineke ga-emerụ na uru ga-esi ebe onye kuru unu ga-anarụ ọfụma na akpachi ụka asị onye nwa Bastata que de cola que nem que é uma que nano okay nne digidendo
Kee otu ihe ọmụ na-eme mụta n'aka ya. Ezigbote nne dị onye obiọma nwaanyị ahụ alichachara gold nwere atụ asị m ọma ọzọ mpụta papa na nwụgo onyinye dị ya nwaanyị a chọrọ nsogbu ada akparụga mmadụ n'akụkụ ọtabido onye ama m ụdị likeness nwaanyị ahụ nwere n'ebe nọ mana happiness m bụ na ọ kasịrị obi si m n'ọnwa anwụ na ngafe ihe ọma na ndụ ihe na-enye m joy. Anyị na-ekene gị ka anyị mara afa gị. Nwaanyị a na-akwa n'ụbọchị nke tata ka ihe jikọ gị na ya. Kee nwaanyị nke na-anụ gị. Oge nne di gị dị ndụ, kee ihe ịmụtanwu n'aka ya. Ịmụta n'aka ya bụ na ha achọ nsogbu ihe ọbụla ya si ya bụ mmadụ ọ dị very kind woman ọ dị achọ nsogbu ịghọtago asara ya etu ọbụla isi ọnọdụ ụwa ka ewere ya na ya nwatara afọ n'ije ji ịghọtago na Chukwu gọziri ebere gọzizi onye ugbu a so no Keziokwu nkasi obi na-agba di gị ka nne ya si wee hapụ ya. Makasi obi ka obi na ọ dị n'izu lọtago na kịta no regista n'oge etu nne m na na-arụ ọzọ mụ na ya bụzi ofu bredi ka ya mụ na ya na-abụgo ọnụ ọfụ ịlọta so ka o dị beka Kezi ekpere ị na-ekpe n'isi nne di gị. ekpere m na-ekpe n'isi nne m na Chineke ga-ana ndị obi ya na ndị nwa ịghọta ọ bụrụgodị ihe niile ya na yesterday o zugoro ijije ịghọtago na-agwa ya highest n'ọnụ ukwu a so na nne di na-ejerego oge n'igwe njem nọ ka agbakọzia ka ọ yọkọbaziara igwe ndị nọ n'ụwa anyị ọhịa dị Anyị na-ekene gị ka ị chetakwara ya afa gị ma ọ bụ ihe ọbụla etu gị. afa m bụ ebere Umeji ife a na-etu m solid madam ịghọtago Solid madam anyị na-ekene. solid intelligent
luga na delele yo saya lulukwa yo saya amore Veronica Adankwo Umeji ka mkpụrụ nnekwe enu gala Ezinne dị ebe ọ dị nwere mee ka ife ka ebe ọkọsa mkpụrụ ha zuru ike na ndokwa amen ka mkpụrụ Veronica Adankwo Umeji ka mkpụrụ nnekwe enu gala Ezinne dị ebe ọ dị nwere mee ka ife ka ebe ọkọsa mkpụrụ ha zuru ike na ndokwa amen ka mkpụrụ Veronica Adankwo Umeji ka mkpụrụ nnekwe enu gala Ezinne dị ebe ọ dị nwere mee ka ife ka ebe ọkọsa Amen. Anyị na-ekene gị maka ezi ndụ nweru gị bụ Veronica Adankwo Umeji bi n'ụwa anụnwa. Chineke anyị na-ayọkwazi gị ugbu a. Ọ bụ ugbu a ka ọ sọ ime ka ọ bata n'ụwa anụnwa abịa. Mana ugbu a ngụwa ka ọ sọkwa isi n'ala nke ndị dị ndụ kpọrọ ya dobe n'ala ndị dị nsọ. Chineke anyị wesị ka ị nara ekene na ịja mma na mbụ na-esite na Jesu Kristo onye nwe anyị. Amen. Anyị na-ekenekwa gị maka ihe niile dị iche iche nke iji wee chọọ ya mma n'ụwa. Na-ayọkwazi gị ebe nke ọ hapụgo nekwa ụmụ ya nrikwe niile na ibie niile. Ana m asị ha ọkachasị n'ebe ụmụaka nọ ka ị wetara ha ịdịkọ n'otu ka ọpụpụ ọ pụrụ ghara ịbụ ha mkpasa kama ka ọ bụrụ ihe ijikọta ọnụ. Ihe ndị ka anyị na-anya anyị kwere n'ihi emere anyị site na Jesu Kristo onye nwe anyị. Amen. Ọba ọnụ lewa ahụ lọtarụ ego niile. Onye gbọdọ n'ekpọrọ ụzọ yenyere nnukwu onye ikpe chọwọ merụ ebere kebo jekwo bekee ha ke ha n'alụ ha n'eluigwe n'anụ ndị na-alụkwa anyị agbaba na nchedo onye ga-echu ụdị ọsọ enyerụkwa na ahịrị anyị n'ebe mkpa na-akpa ma ọ na-asọkwa anyị n'ife abụla efe dị egwu biko bednot na ngọzi amen n'afọ na nwa na mmụọ nsọ uto dị Jesu Kristo every night. That means mba ka destination nyanwa ka ebe nyanwa bi all of my say no house. Yes. Sika ebe na nfu. Aye kene Abdul na ima na bi go ya. Nna ka ji aka wee gbuo agụ. There so kwanta di ne so no. Enwe onye ọ na nwere aka ntụ nke. Edu magic ala eme. Mmadụ nọ ka ọ sị na nwunye. Olo si dị ka o si. Ka o wee bụrụ na-abatakwa ya na sakrament. Ebe ọ na-eje. O mere because na ndị ụka nwa. Ka kwani ya. Nwaanyị akwa n'ụbọchị nke tata ka ejikọ gị na just make sure na drink ke position ịbụ n'ezinụlọ na ndị agbakarịsịrị ya mgba onye na ndị nne mụta maka nne mụtara ụmụ ime mana ọ bụ ndị agbakarịsịrị ya mgba nwoke isi nwaanyị nne mmụta oge negide ndụ ka ị mụtara n'aka ya ndị ihe mụtara ihe ike
maka na anọ m nne m nso ọ kwuru na agwa ya Kezi abere gị n'isi nne gị a na-akwa n'ụbọchị nke taa. I was part of the peace committee. I was part of everything. I mean, Mama ya toka kwa ajili ya ndogo. I traveled. So I saw that person, but I took me. I had an emergency. Anaekpo biko ka anyị mara afa yi. Daalụ afa mbụ Dr. Callistus. Miki ka ya mee ijide na ebe n'ụbọchị nke taa. Abịa m ịfụ nwanne m nwoke, bụrụ enyi nwoke. On ya I didn't know Bella. I brought maybe 25 years ago. Why can I go to Bella? I didn't I say I'm do. I am a okay, me I didn't. Encounter with me. There's a lot of founding memories. My name is Tegaka. I age it as my name is on the Yanya's with Tandamodo. Kaiji Seeker. Ubakanyoto. Inaya Naka, I put a lot of Kaiju November. Mandakwa Akauto, Imahanano. So I can't do another. When you were one of my men, I went on your in a bar any ihe mekuna mama no ogorogo 90 years kita abo zebere bakanam onye na 90 years angole ka ga na ade fu ya ga enwe maka na emetu Nigeria swear now. Okay. Economy alone na people high BP. So mama no 90 years that can chineke. So and ihe na egwu na ya dibe maka na onwu na ewute. So ya bụ no 200 na ewute. So ma say ya dibe. Na-egwukwa na nyewa n'onwe ya nọ ebe mama nọ 90 nyewa ya nọ 150 likewise me anyị na-ekene ka ichetekwara ya faina na ihe etu gị family Dr. Callistus Ichi Achina Kweze of Elukwelko village. Anyị na-ekene gị ichi daalụ
Ya acabas de negar, acabas. Ya me quedé chiazo. Me quedé chiazo. Ya me Ya no sai ya. Kita ke mana mu itu? Mana apa sih? Ando. Oh ya. Asika ada Senegal sorry. Eziokwu ọ bụ nwa na-akwa nne na aha akwa nwa ọ bụ nọ nne kwara ngo mmiri egwe ahụ esi gị ndo si ike na ngọ ya ebe akwakwuru ya ị gwara ọrụ ukwu ka ị ha ọrụ ukwu goro nkwubegoro ndị mmadụ na-emebere ịgwa ha ka ị ha ndị amaghị amara gị taa ndị na-abụ na-eche na enwe na-enye nwe 5 naira ọ ya ebido tigo nekwa na otu dịrị ya n'ihe nchekwa ihe a bụ ihe Akwara ka ụbọchị si ụfọdụ mgbe erere ehi 1,000 Urua-Amada mgbe m jere ama na ndị mgbe m kwara nne m oke nne m ochie Kunus weche kunus obo. na-ekene biko ka ebe ya afa ya. Afa m bụ Uche nwanne nke eji agụ na-echi ibe wee mara. Emekekwa ihe ma ejide n'ebe n'ụbọchị nke taata. Mụ na Ogbuagu boy na anya mụ ahụ PA ya first PA bụrụ sekretari Urua-Amada Ogbuagu chairman bụrụ sekretari so anyị na-atụkarị ọnụ. Oge mma Ogbuagu dị ndụ o nwere encounter ị nwere rutin mee ọnwa akwamanya na-adị ezigbo mma ka ime ike ịbọrịrị ka mmadụ ọbụla ofe ịmụta n'aka ya. Ife mmụta n'aka ya bụ inyere ndị mmadụ aka ịghọtago ma eziokwu kezi okwu nkasi obi na-agba Ogbuagu ka ọ si akwado ya n'ụbọchị taa. Okwu nkasi obi na-agba Ogbuagu na ọfụgo ka ọ ya adị na ọnwa ya akwa nne ya nne ya akwa nwa maka ọmọdé etu ma na ihe mere ala so na nwa ya akwa nne ya so na ọ ga-ejide obi maka na enwego ndị nke ha pasịrị wee ndị nọ na age of 40-55 mana Chineke mere amara ma mgbe wee baa 90 so nọ ya akwa nne ya nke ọ kwara ọ kwapụrụ ya ọfụma. Kezi ekpere gị n'isi mama dịka na-akwa ya n'ụbọchị taa? Ekpere m na-ekpe n'isi ebe na Chineke obodo nke atọ ga-anabata ya na ndokwa maka na obiri ezi ndụ ma matara afụma na obiri ezi ndụ obiri ndụ ya ọfụma wee nakpuokwa onye kere m. Anyị na-ekele ka ị chetakwara ya afa na ihe etu gị. Afa m bụ Uche ezi nwanne eji agụ na-echi ibe mmadụ n'ọrụ. Anyị na-ekele gị. Onye na-agba egwu a na-emekwa ego. Onye na-agba egwu a na-emekwa ego. Yes, sir. Urua-Amada
You don't know. Now what? Let's see. I can't. I will give a signature. We pick there by Dana. No, that's all it. No. Okay, so Tolu de yes. Ni bamba. I don't know Peter Vigo. I got Peter Vigo. Oh, bando,